anyị niile na-anụ ka o si akpọtụ tata n'isi nwanne anyị nwoke bụ Maazị Nnamdi Kanu. Onwe bụ Mathias Ezeaku Jafe nwere much to say, mana ihe na-agwa Igbo prominent men, our Igbo politicians, our Igbo billionaires, ndị ọnụ na-eru n'okwu ndị Igbo, ihe Igbo jide ebube bụ dike na ọgụ ụnọ bụ sie dike rụrụ achọba dike. Se na agwa ụnọ bụ ụnọ bụ ndị gọvanọ, ụnọ bụ ndị sinetọ, ụnọ bụ ndị nwere ọnụ n'ala Igbo. Gọọmenti na-ene anya, ọ ya abịa kpọọ Tinubu na fonu ta ọza gị, ime invite na nwere ihe na-eme ọbịa, o gosi na ị nwere ọnụ n'ala Igbo. Ebe na-agbago nkịtị ka atọ Nnamdi Kanu nga. Chetakwa na ada egote nwanne n'afịa, onwe ihe megide ka egote nwanne n'afịa. The case Nnamdi Kanu dị very clear na ndị ugwu, ndị kpọrọ nwa terrorist, that the same government na biko ka emeke peace with them, mana onye Igbo enwere n'okwu anwụrụ ya atụọ ya life imprisonment. So biko ka nna ayọ ọnụ watch mgbe na-eme the lawyer interview aka ya eje court of appeal. Ogo na ebe Maazị Nnamdi Kanu nọ meju unu bụ ndị Igbo, ndị governors, ndị senator, ada esi okwu n'iro, ada ere nwanne n'ama, unu gbaalụ votanụ nye n'aka na court appeal anụ aga faịlụ ka anapụta nwanne anyị nwoke. A na-atụ ya laịlụ ihe Maazị Nnamdi Kanu na Igbo ka ọ nọgide na mkpọrọ nwụọ. Ọ dị mma life ya atụ ya bụ ka ọ nọgide n'ime mkpọrọ nwụọ. Ana m ayụ unu bụ ụmụnne anyị, nweghị onye Igbo taata obi dị mma, emegidekwana anyị, egburu anyị n'agha, anyị bụ ndị emerie n'agha, egburu anyị ka na-egbu ọkụkọ. Nweghị onye Igbo obi dị mma, and that ideology of Biafra abago n'isi onye ọbụla bụ onye Igbo, ma gị nwa na anụ onu m rapụsị ihe na-erite n'aka Naịjirịa. Bọsọ ọbụla mmadụ tetere n'ụra, the idea ịgwa gị n'Igbo onye Biafra na Naịjirịa na-eji ekootu gị ekootu, ọ dị gị n'ime, ị na-awụta onwe gị azụ n'ịbụ onye asụdara ọkpa n'elu, that n'ịbụ a slave, that we are being trapped upon. Yeah, the ideology ma mgbu ya, ịma njikwa na egbe kwụsị ya. Igbo nkwụsịgodokwa atọ ịpụta gbuo m echi maka na mkpụrụ okwu a. Ọ bago na ntị ụmụaka, ụmụazụ a na-etolite. Asị na nwata chọba nke ọ bụla ajọ nwa. Ihe nna yọ Igbo governors, Igbo senators, ọ gwa n'ebe a ka eji ama na tribe nwere agba. Ide azọ Nnamdi Kanu, your tribe ka ị na-azọ. Ụnụ na ebe a na-acha as governors, ndị Fulani na-egbu anyị. Ụzọ ụwa n'ebe anyị is no go area. My own sister, nwunye m, my own wife, nna anọ na be anyị, nwunye nwanne m nwoke, nwunye m ka ọwụ Fulani gbagburu ya na Dan. Ọ bịa Ọnịcha na di ya nọ Mgbukobosi, my own wife. He was shot. Be nna m na-agụta ọnụ, Dan na-agụta ọnụ. Ugwu Ijoro na-abịa, ha bịa chọọ the whole village ọsọ, gbaa ndị agbala ka nji. Ọnụ bụ gọvanọ ọsọ anyị na na-ekiri anyị. Nigeria na wọkụ dị mmadụ okwu Biafra. Nigeria na-arụ ọrụ ihe adị mma. Enwe onye na-asị gị bịa napụta Nnamdi Kanu, bịa napụta ndị Igbo. Unu nwe step in na the case of Maazị Nnamdi Kanu bụ step in for ndị Igbo to be proud of themselves. N'ihe ndị Hausa mere n'Imo steeti mbọsa, gị nwa afọ Igbo were kamera ka ividio onye Hausa orito ọnọkọda kwụọ gị etika kropa na be nna gị, ụmụnne ya rọsha gị mee escape, wepụta maka ada gị. Etu esi emegbu anyị n'ala Igbo dị mma. Anyị kọcha ugbo were efi Jesu zọrichi ihe anyị kọrọ. Nwere n'etinye anyị win Igbo president anala anyị the power. Since for something years enwebe onye Igbo bụ etipeka onye Enugu, Anambra, Imo, Abia chịrị Igbo anụnwa chịrị Nigeria as a president. Ọ na ihe toro uhie, ọ na akwụkwọ anyị erughie. Mana Igbo anụnwa anyị na-ekwu bụ one of the richest community in the whole West Africa. One of the richest community. Ejesim Lokoja bata. Maka chonye ọbụla mụrụ na Lokoja too na Lokoja ruo to my age wee bịa Ọnịcha, oge eche na o jiri obodo Igbo. Ejesim Lokoja bata, ba na akpa Abajala na Lokoja. Onye ọ na-amụ na Lokoja too na Lokoja toro to this our age wee bịa Ọnịcha, oge eche na o jiri obodo Igbo. So ihe nna yo ndị Igbo, ma gwa na asọ ndị Igbo nụkwara the same ọgụ ụmụnne ya kpọpụta ya.
ihe nna ya biko dododo mụ Mathias Ezeaku ji obi ọcha m na ya ọ bụrụ na Nnamdi Kanu na-enupụrụ n'isi ọ bụrụ na na-akpali ọ bụrụ na o nwere ihe ọjọọ mere unu bawa Igbo prominent people gọọmenti official gbaghara unu. Anyị nwere mmadụ dịka Bianca Ojukwu n'ala Igbo ọ nwere voice ka ị niile asọ gị bịa gbuo onwe gị a na-ekwu na onye dị otu agbụrụ o nwere ihe aja anyị ji wedowe gị na that position. Onye ọbụla nọ na great position, you are there to speak out for the good of the less privileged, for the good of your people. A na-asị na nwunye Ojukwu kwuru okwu dị otu a na ọ nọ na court mbosi dị otu a na o jekwuru president yọọ ya maka otu a bịa ka nwunye Ojukwu nọ taata o nwere he has what it takes to visit Tinubu nwee meeting ọ dị proud video post na ọ bịara ịyọ maka release of Maazị Nnamdi Kanu. Ọ dị ka anyị chere na nọchi oyi oyi anyị rapụ onwe anyị otu a ọ ga-emetụkwa onye ugwu metụ onye nta. O metụ Dave Umahi bụ the Minister of Works. Yes, n'ọfịs ya achụpụsị anya so months ago ka last year ụmụ ọrụ ya nọ ndị ma na-akpali ya na-abagharị ya chọọ ihe fọrọ ya bụ itiri n'Osabiọg onyewazie biko. If Hausa man is the one in that position, nobody who damn you, which Igbo man can talk to Hausa man in that Dave Umahi's position. Dave anachi na yo biko. Onye Hausa na-aba a na-abagharị ya mba ka na-abara nwatakịrị. But I must tell you, onwe ihe ga-eme ka onye Hausa bụrụ minister of works makwa ihe ọ bụ na position aka the whole Southern East governors makwa ihe ọ bụ onwe ihe ga-eme ka ọ bụrụ onye Hausa nọ that position ka onye Igbo nọ ndị ahịa mpụta kpalibi ya publicly na vidiyo na-atinye na Facebook maka na o chiri ha warning na ha na-abịa ọrụ late ịbịa ọrụ late enye gị punishment oji okwu ụnụ ụgwọ ochiri ụnụ ụgwọ salary. The messed Dave Umahi up ekiriche m the video ebe nwa anyị nwoke na ya ha mgbaghalụ nsị na enu anyị nwezi ọnụ okwu na be anyị dị ka ndị enwe kedu ebe anyị ga-ebido. So mụ Mathias Ezeaku jọfọ na ayọ biko ụmụnne m ndị Igbo, gọvanọ Enugu, gọvanọ Anambra Soludo anyị fụrụ aka gị ma mgbe ise picture Nnamdi Kanu na-aba na dowe n'Ọka si release Nnamdi Kanu for you na ị ga-analụ shoti. You tried your best mana ike agwụ n'ụlọ n'ọrụ a biko chịkọta m onwere my brother ka m gwa gị eziokwu ịma ngwa m na the whole Eastern governors bịa n'ọla otu a the whole Eastern senators kpọọ meeting maka ịgbasa Nnamdi Kanu sị na fa na-eji Aso Rock to plead with the federal government ka release Nnamdi Kanu kama release enye ya condition. Ị gaghị agwa m na ha ma gị ha ntị mana ọ dịka ihe a na-eme mụ na gị ka ọ na-emegbu ha nwa maka anyị na-afụ ha nwazi iron body anyị nwere n'ala Igbo mana ọ dịkwa ka otu a mụ na gị si na ọ na Naịjirịa ka ha si na ọ dịka ha nọ ụjọ I don't know isi m na ego o nwere ha ncha bụ dara ogbenye. They were millionaires in dollars. Ego. So kedu ebu dị isi ka emerụ na ebe onye si bịa n'ọzọ anyị okwu n'elu gba. So mụ Mathias Ezeaku na mayo Igbo politicians happy culture nwa na-eje biko jene gopụta nwanne anyị nwoke. Ọ ga-abụ nkwute credit dịrị anyị Igbo be anyị. Anyị dị emena na-agbapụta Nnamdi Kanu ka anyị gbapụta ka n'Igbo. Ofu Biafra anụ nwa ka a nụrụ ọgụ bụ ihe niile egburu jide Ọnịcha niile gbalie wee nye anyị 2 pounds ebido n'isi. Ofu Biafra ihe aba ideology you can't kill it. Ọ bụrụ ọsọ Nigeria na-eme agitation for freedom. The same Biafra idea kịta ka Nnamdi Kanu bịakwa weta n'ụdị nke ya ka o si weta ya. Mana ife anyị na ya ọ bụ si rapụ ihe neta n'abalị ya bara anwụnta si wepụta Nnamdi Kanu n'ime maka Chineke ọ bụ ntị ọjọọ na ndị Hausa na ndị Yoruba tọọ Nnamdi Kanu nga nwụchọt ọ bụghị Hausa na Yoruba tọrọ ya nga ọ bụ na Nnamdi Kanu unu rapịa na pikọt ọ ya eje atọ Nnamdi Kanu nga o nwekwa onye Igbo nweziri n'okwu n'ala Igbo ka m gwa gị eziokwu can talk. And some of us na-agba mbọ ihe dị agha ka ihe ghara imebi n'ala Igbo kedu ihe na-eji anyị nwa ga-eji tinye na-agba dị mbọ na-etake the risk. Ma m ife mgbagharị today na hospital ndị nọkọ ebutesi ụlọọgwụ ma obere nwa ihe njepụta ebe a after 3 I was helping them. Ama m so many things ihe m ji ọnụ ma nje ekwukwu a liberate ya n'ala Igbo thousands of people
how many homeless people nyegoro ụlọ gosi nọ na-atọ m ụtọ ka Igbo karị London mma. Ihe na-echu mụrụ everyday bụ how can we show London na anyị nwere the same isi ha ntutu ha nwere? How can our land be better than UK? Ka onye ọbụla dị mma wee na Igbo leaders. Kedebe anyị ga-ebido? Kedebe anyị ga-ebido? Agwa maka echi. Anwụrụkwa Nnamdi Kanu tọọ ya nga, gị nwa ya bụkwa ofe nkupu. Ihe na-agwa gị bụ eziokwu. Ewere Nnamdi Kanu na-eku ụmụnna ya onwe onye anwụrụ Nnamdi Kanu tọọ ya nga, gị nwa bọsị nke gị ya bụ ofe nkupu. Bọsị nke gị ya bụ ofe nkupu. Number one, Nnamdi Kanu bụ somebody man over 60% of ndị Igbo na-eso. That start announce na atụrụ ya nga. Like obi ndị mmadụ dị ka awụrụ ha ice water. If not for anything, for the love so many people nwegoro ebe ọ nọ. Ndị Igbo leaders kwesịrị stand with him. Wepụtagodi ya n'ime. Wepụta ya n'ime. Nnamdi Kanu akarigo iwepụta n'ime dowe ya na East ebe a, gwa ya na nwere ebe ọ na-eje. Mee ya house arrest. Wete security. A governor of a state can do it. Wepụta ya dowe ya n'ụmụ ahịa, gwa ya na nwere ebe ọ na-eje. For now. Polu security onye enwe ebe ọ chọrọ ije within Nigeria, you will escort to jail. This should not escape out of this country. Government can pay those. How many policemen? 7 policemen can do that. 6 policemen can be his personal security. Enwe ọba na-eje anaga ide anaga. Uche ka ejikọ na-eme ihe to protect where you come from. How far? Buhari saw no the war. Buhari, he was a general during the war. He gave commands to kill during the war. Later, Buhari ruled Nigeria as a president again. Buhari have ruled before and still rule Nigeria the second time. Ndị Igbo, kedu emede no na president? During the war, Madon general ndị Igbo jidere Hausa bụ ndị mmadụ. We are only in our territory defending ourselves. Mana ihe niile agburu ndị mmadụ during the war, mechakwa chia Nigeria. Buhari gburu egbu during the war. He was a general then. Mese chia Nigeria before. Chitekwa azụ na nka chia Nigeria. Chia Nigeria for complete 8 years. After 2 years, what is in Nigeria, which means so je anya ọnwụ chia Nigeria. And ọ nwụrụ ọnwụ ike, ọ nwụrụ na nka. Buhari nwụrụ ọnwụ ike, ọ nwụrụ ọnwụ chi, ọ nwụrụ na nka. Mụ na gị nọrọ eji anwụ, amasị na anyị nwụrụ ọnwụ ike. Kedu ebe anyị kwa agwụ? Onye ọ na-afụrụ ihe mere during Peter Obi na Tinubu. Peter Obi ada akwatuo Peter Obi. Kedu ebe anyị ga-ebido? Protect us. Ezeaku is crying. Igbo leaders, protect us. Protect us, Igbo leaders. Protect us. Protect us. Our land is not safe. Somebody anaghị asụ Igbo ga-abịa ebe a bụrụ kidnapper na-eburu ndị be anyị. Nwanne m nwoke anyị ji nụtara nwaanyị na-akpọ ugo mbọsị ya ruo Anambra State University gbalịa m nawa bịa si ebe a ka ọkọ ọtọwa nawa ụmụmbụ ndị Fulani nyanwa ji ọnya confess na ọ bụrụ ndị Igbo ndị Fulani confront ya with eke gbaa Highland ya pieces kidnap onye na nwunye ya dobe ha n'ọfịa for 3 days. Nwaanyị o ji nụta onye ụmụmbụ here, one of our member, the wife is a lawyer, him himself is a lawyer, and then when you take, you go in, you do it dinner when you need more here for complete 3-4 days at Warramson. Now you go by here and you worry I'm here side that child. My own village now was a here bubo na Bennam so also go back here the guy na cause no protect and I only of not in the name of naturally protecting the Igbo can go get you. Even if the person is doing it in a wrong way, the person the Igbo get folly because we are oh no what Nnamdi Kanu mean in a wrong way to do for the politicians or twist what here protect and the Igbo. Ebob Nnamdi Kanu see me Jomo, I'm very sorry.
anyị bụ ụmụnne ndị Igbo na-asị biko na gbaalụ. Anambra steeti gọvanọ gbaalụ, Enugu steeti gọvanọ gbaalụ, nwanne anyị nwoke Imo steeti gọvanọ gbaalụ nụ, nke Abịa gbaalụ, nke Ebonyi gbaalụ nụ, biko ma ndị chịbụrụ na mbụ anyị je ihe mere anyị saji asụla asụsụ onye ugwu anaghị anọkọta ma onye mfe mmanụ anaghị anụ ayonu biko nụ ihe ra ya n'ime anyị na kedu ka esi na-negotiate with bandit eri a n'Igbo mewere ezisi n'ụnụ gona eji etọrọ ụmụaka na skuul, ụmụ agbọghọbịa na skuul n'ogo na ndị Igbo na-eme ya ha dị eme ntọ mana na ihe na-eme kịta na ugwu Hausa some days ago eji etọrọ chibon ụmụaka again chibon girls atọbụrụ ha ncha mụsigo ha bụzi grandmother kịta atọrọ nwa gị tara afọ mma gị bụ 9 months mụọ ọnya kpọgị ya primary school gacha baa secondary school SS1 and ha ji atọrọ aja eji atọrọ ndị JS1 JS2 SS1 and SS3 ụmụaka akpụchagoro ala dịgo macho ebrofa bụ ime ọfịa shia ya n'ime onwe fa dị na ụmụaka virgin tụacha ha ime ụmụaka nọ 2 years 3 years they were adapted to their culture there. Heso mụtawa terrorist ihe a na-emenụgwa ọsọ mgbe ike gbadataba anyị echi ịnụ na-abịa bụrụ ụmụaka secondary school protect kwa na anyị maka ebe ha bụ ego anyị na-achụ anyị n'ugbo ọzọkwa dị akọ ndị Igbo ga-aka mụta ndị dị strong ha gbadatakwa bịa palọ na cheke ma ndị polisi na-akwụ n'ụzọ otu esi treat onye Igbo ga-esi treat onye na-asụ Hausa telling you eji ekpuru ya bụ anaghị nọkwa under siege biko nụ ọ dị nnọọ ka anyị nwezini stand kedu ground anyị nwe na Nigeria na-asụ onye Igbo gwakene m ihe mere anyị kịta na anyị bụ Nigeria na Igbo man bụ Nigeria man guys gwagodo m ofu ihe mere ya ọ nọ na-eru anyị n'okwu chief of army staff bụ onye Igbo IG of police bụ onye Igbo president of Nigeria bụ onye Igbo chief judge of Nigeria bụ onye Igbo kọ na ya bụrụ mmadụ get the tribe mekere Nigeria ma a na-agụ Hausa Igbo Yoruba this three tribe mana anyị bụ ndị meriri emeri yes ya dị oge ya taa anyị bụ ndị meriri emeri that's just it na ndị ahụ meriri emeri nwekwe ka anyị si anụ ọgụ ka ugbu anyị dịgodo atọ ụmụnne m atọ Nnamdi Kanu ngade oyemedi ka onye Igbo chia Nigeria 2027 na-ajụgo na enwede onye Igbo ga-eji anya ọma pụta ịzọ president 2027 onye sị ka njọ ndị Igbo enwere onye Igbo ọ bụla isi kpakọrọ ọnụ na nkwesị pụta ịzọ president 2027 ihe niile mere girigirigirigiri na Tinubu na Peter Obi Tinubu mechie win kedu onye Igbo ga-enwekwezi elepụtakwa bịa zọ president managers bụ ịyafu ego gị igwu egwu ihe gbasara Tinubu na Peter Obi egudoga ya na ha sisira pụrụ fucha na this place belongs to them. Ụfọdụ ụmụnne anyị na-akpọ ọkpụ isi ala ha arapụgo okpukperechi Christianity join okpukperechi ndị ịkpụ isi ala ndị nke Igbo joinere ịkpụ isi ala na-asazi Mohammed Chinedu Ibrahim Ifeoma Aisha Chinenye ibiko ka anyị na yokwu na-ewetakwana unu eweta violence Islamic religion na Igbo unu ga-akpụ isi ala unu kpọwara onwe na isi ala unu ewetana ya na be anyị icheke ebe ndị Islam take over enyechere na-abụrụ those reproducer of those ndị achọpụtara Islam ihe dịka Saudi Arabia, Qatar and Dubai all this way mana ha ọha nwanwe Islam jee nene ndị ahụ enyechere fenye they are killing themselves every day onye Igbo continue ihe niile ihe mmasị sa amụrụ m na nwatakịrị na-eto obi iche Igbo wasị gị ekwukwa na ichọnụ na ya akpọkwa gị na ya egbukwa gị n'okwu onye Igbo Nnamdi Kanu bịa metụ some boys apụta na Igbo be bold to speak the truth fight for freedom kịta ha ọchị ọkwa n'ichi azụ ekwukwana yes ọsatọ Nnamdi Kanu ya yi azụ akwazi ekwukwana ihe isi ka dị Nnamdi Kanu n'ike ka oyibo keke ya asụọ mmanwụ keke ya ama opposition keke ya nọrọ prince is a UK citizen ife anyị na-eme onwe anyị dị ọgwa mma ihe unu na-eme anyị adịghị ọgwa mma ife anyị na-eme onwe anyị adịghị ọgwa mma ihere juru m anya tata niile adị m confused arinzi ụnụ nwa ndị nke bi obodo oyibo
I'm telling you, Ari is only one. Because I want to be about now for the hair, which is suffering in there about Obin Elewam. When me job here, man, some people which have was in your hand over all this mess. Only want to be a terrible, but don't want to go the America, Canada, and Europe. I'm telling you, my brother, Bodo Treaty. And when he big, with awkward honors, I'm talking to a touch, come to my program, no light. 21st century, more than what happened. Okay, when he many Egypt to ever. Nigeria is a big nation, and will steady electricity. Somebody put a corn war with H. on only a toyanga. Igbo prominent people, big Okanayo, our governors. When Nnamdi Kanu see no Purunisi. Maganas na debut, even on no phone. And when Kabuno on the ground, only say a bamba, Bruna Nnamdi no Purunisi. When a Mazan the Kanu no Purunisi, because for the blood's sake, in ancient before, but no Igbo blood na run in our vein. They man only Igbo Troy me honey me aka onki akalisia. Hini no dey push buka na water nke mboka na ba akalisia. Mone nwuni ko bona ko si emia no wutelunu no kpalilunu no kpolu ni biko ono gbaalo. Maka bona je sita sina ya se free Nnamdi Kanu. Maka ni penyi nekita ya na that is short. Di bia palo ye leketa afeta sina famano na ko wa. Gure man gogo mkpụrụ obi ndị mmadụ. Biko ka nna ayọ. Mụ na nwa Mathias Ezeaku aka m dị ọcha. Obi ọcha ka m ji bịa n'ala Igbo a na-agba mbọ ka ọ dị mma. Na-agba mbọ bido Igbo Love Themselves Charity Foundation 2018 January. Na-agbasi mbọ ike bụrụ ndị Igbo n'obi na-agwụ ụmụnne m ọya. Mfụ ka ndị ụka si egbufa with olive oil. Mfụ na nwere ya gbasa Jizọs ma arụnsị ma ọ bụ Mohammed na ịgwọ ya. Mpụtatiwa aka Igbo nsogbu gwa ndị mmadụ na Jizọs ada agwọ ya. Na ya ihe ndị ụka na-eme fake. Because iji ụlọ ọgwụ gị na fada na-azọ bed ụlọ ọgwụ gị na reverend sister gị na ndị pastors a na-fly obodo Igbo. Mkpu okwu kpechisi ike ma na-egosi na evidence since ụfọdụ ji maka ya kpọọ masị. Ịkpọcha masị reality hit gị face reality. Ihe Nnamdi Kanu na Nigeria gọọmenti na-eji na America ada afịa. Iche na European Union ada afịa. Iche na one another, they won't talk. They will not talk. Trump si na ọ chọrọ ịbịa Nigeria gọọmenti na-agba kpụrụkpụrụ si abịa. Iche na Nigeria mara ihe ha na-ekwu. Iche na ha dị nzuzu. Ha ma na onye ọcha da abịa without interest. I'm telling you, a white man cannot come and rescue a black man without interest. That is why the first time they came with sheep. Millions of our people. Saw them, sample them like a goat in the street of London.